Kọmiti enwere n'ụlọ ọgbakọ omebe iwu steeti anaghị maka ezi ọnọdụ arụike etugo gọvanọ Chukwuma Soludo maka ịgba mbọ ya niile n'iwulite ezi ọnọdụ arụike nakwa ọtụtụ ihe dị iche iche ọ na-etinye na steeti a maka arụike anyị. Ya bụ kọmiti toro otuto a n'oge ha jere Enugu General Hospital ka ha were anya ha fụ ihe a na-alụgasị n'ebe ahụ. Ka anyị wetara gị ozi a n'isonyere Emmanuel Chigbata. Ya bụ otu gosipụtara afọ ojuju ha na ya bụ ọrụ aka na-achị steeti a na-arụ na Enugu Ukwu General Hospital ma kọwaa na enwere ọtụtụ ihe mgbanwe dịka akụrụngwa eji arụ ya bụ ọrụ, igwe na-enye ọkụ mgbe niile, tinyekwere ọtụtụ ihe ndị ọzọ na ya bụ ụlọọgwụ. N'okwu ya ka onye isi ya bụ kọmitii n'ọnọdụ gbasara ahụike bụ Chief Tony Muobike toro aka na-achị steeti a maka ịgbanwe ya bụ ụlọọgwụ ma kwue na ọ bụ ụlọọgwụ na-enye ihe a chọrọ. N'akụkụ ya, onye bụ Chief Medical Director nke ya bụ ụlọọgwụ bụ Dr. Dozie Udolisa toro aka na-achị steeti a ma kelekwe ndị omebe iwu maka ịbịa ya bụ njem nleta ma kọwaa na aka na-achị steeti a akwanyitego ya bụ ụlọọgwụ nke ọma. Ọ gboro okwu ka ewetakwere ha ndị ọrụ ga na-arụ ọrụ ka ha wee na-eletakwa ọtụtụ ndị ọrịa na ya bụ ụlọọgwụ. Ndị sonyere na ya bụ njem bụ onye na-anọchite ọgbanta nkwado Agụata nke mbụ Honorable Anayo Ọbaleke, ogbo ya nke ọgbaru nke mbụ Honorable Nobu Igwe nakwa Engineer Imanwafọ nke na-anọchite Orumba South, tinyekwere Honorable Golden Ilo na-anọchite Ihiala nke abụọ site n'ụlọọgwụ Enugu Ukwu. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.